Govano Chukwuma Soludo agbago ndị ọrụ nkuzi iji wee tiwanye uchu n'ọrụ ha na-alụ n'ebe o metara iwulite obodo na-aga n'ihu. Govano Soludo bụ onye nke mere ka amata nke a n'okwu ọ gwara ndị nkuzi na ya bụ mmemme bụ nke eji wee mee ncheta ka na mba ụwa nke afọ bụ 2022. Valentine Badoga nọ n'akụkụ ewetara gị etu o si wee gaa. Dịka ọ na-eto ndị nkuzi ndị Anambra steeti maka nnukwu mbọ a na-agba n'edozi mmetụta agụmakwụkwọ ka Govano Soludo rụtụrụ aka mkpa ọ dị ndị nkuzi itinyekwu uchu n'ọrụ ha ime ka obodo kawanye mma. Govano Soludo nọrọ n'oge ahụ kwe nkwa ịgba mbọ hụ na ndị nkuzi bụ ndị netere anya nke ọma na Anambra steeti. Onye ji ọkwa chairperson nke otu Nigerian Union of Teachers ngalaba nke Anambra steeti bụ Comrade Nonye Chibueze n'okwu ya toro Govano Soludo maka ime ka agụmakwụkwọ nakwa ọdịmma ndị nkuzi bụrụ ụzọ n'ihe ndị ọ na-eme. Oge ọ na-ekwu na agụmakwụkwọ na Anambra steeti abụrụgo nke were ọnọdụ pụrụ iche kemgbe Govano Soludo ji weghara ọkwa ọchịchị ka Comrade Chibueze nọrọ kwe nkwa na ndị nkuzi na Anambra steeti ga-agba mbọ ịhụ na a na-enye ya ezi nkwado. Ọ gara n'ihu yọọ Govano Soludo ka o tinye anya n'ụfọdụ ihe na-echere ha aka mgba nke o kwuru na ọ ga-enye aka ime ka ndị nkuzi tinye uchu n'ọrụ. Ya bụ mmemme nke were ọnọdụ n'ụlọ ndị nkuzi nke dị n'Ọka dọtara osote aka na-achị steeti a bụ Dọkịta Onyekachukwu Ibezim, ụfọdụ n'ime ndị ụlọ omebe iwu nke Anambra steeti, onye ji ọkwa National President nke otu Asatu bụ Barrister Titus Akpaudo, onye ji ọkwa Chairperson nke Board Asubeb bụ Dọkịta Vera Nwadinobi, ogbo ya nke PPSSC bụ Ọkammụta Nkechi Ikedogwu, ndị nkuzi n'ụdị dị iche iche ya nakwa ọtụtụ ndị ọzọ. Site n'Ọka, abụ m Valentine Badoga.